Òtítọ́ dịrị Jésù. Òtítọ́ dịrị Jésù. Anyị fụrụ na ndị Parisi anyị jere ikusa mere ime ka nọ n'ụzọ ụlọ ụka anyị wee na-agba. Tata bụ ụka nke 13 n'oge na-adaghị n'emume ọbụla n'arọ nke ụka arọ nke Igbowa. Igbo Catholic Community ji obi aṅụrị ekele ezinụlọ niile, ndị ọbịa niile anyị na ha ga-anọ na ajamasị dị asọ tata. Ọ kacha ndị si n'ikuku esonyela anyị n'ebe dị iche iche. Na ajamasị dị asọ tata, ezinụlọ Oje na-enye Chineke ekele ma na-arịọkwa nchekwaba Chineke na orudu ya n'isi Chisom Oje, onye na-echeta mbọsị eji wee mụọ ya. Ezinụlọ Tadeus Ihuọma na-enye Chineke ekele maka ekpere nke ha tikulie wee zaa ha, ma na-arịọkwa ngọzi ya na nchekwaba ya n'isi ezinụlọ ha. Ezinụlọ Ụfọdụ na Ọkọlue na-arịọ maka ezumike mkpụrụ obi Rita Chinwe Ututo onye nwụrụ anwụ. Ezinụlọ Frank na Georgie Eze na-arịọ maka ezumike mkpụrụ obi Virginia Adaobi Okedịụkọ. Ezinụlọ Linus na Rose Ama na-arịọ maka ezumike mkpụrụ obi Olivia Ama, Chidimma Ama, Echewudo bụ ndị nwụrụ anwụ. Ndị otu USA bụ otu jikọrọ ndị otu niile bi na USA na-arịọ maka ezumike mkpụrụ obi Fada Ambrose Udeze onye nwụrụ anwụ. Ka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ anyị na-echeta na ajamasị dị asọ tata, ka mkpụrụ obi ndị niile kwere gara aga. Onye isi nchụaja anyị na ajamasị dị asọ tata bụ ụkọchukwu Okechukwu Jude Uche. Dịka onye ọbụla kulite kelee onye nọ ya n'aka nri na aka ekpe ịdị mma ka anyị wee kwadebe ajamasị dị asọ. Tinyekọta ọnụ n'okwe sorozie ndị kwaya wee bido ajamasị dị asọ n'ụbọchị taa. Oh,
biko ekwela ka anyị daba n'ọchịchịrị nke njọ, kama mee ka anyị chawapụta mgbe niile na mpụkesi nke eziokwu gị site na ndị nwere Jesu Kristi nwa gị, onye gị na ndụ n'aha chi ndị nwere otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ amamihe. Ọnwụ abụghị ihe Chineke mere. Imebi ihe dị ndụ anaghị amasị ya. O kere ihe dum ka ha wee dị. Ihe niile ekere eke n'elu ụwa, ihe na-amụba ndụ n'ime ha. O nweghị nke ọbụla n'ime ha enwere ike ịchọta nsị na-egbu egbu. Ala mmụọ adịghị ebe ọbụla n'elu ụwa, maka na ike ezi omume bụ anwụ anwụ. Chineke mere mmadụ ọ bụrụ anwụ anwụ. O mere mmadụ bụ iyi nke ya bụ Chineke, ma ọ bụ ekworo nke ekwensu butere ọnwụ. Ndị otu ekwensu ga-achọpụta ofu ọnwụ. Okwu nkozi abụ ọma na azịza ya. Onye nwe anyị, aga m eto gị n'ihi na ị zọpụtara m. Aga m eto gị n'ihi na ị zọpụtara m. Onye nwe anyị, aga m enye gị nnukwu otuto n'ihi na ị zọpụtara m nke ọma. I kweghị ka ndị iro chịa m ọchị. Onye nwe anyị, ọ bụ n'ala mmụọ ka i si kpọpụta m, bịakwa chekwaba m ka m ghara ịdị ka ndị enyi n'aja.
obiọma ya na-esi na ndụdụga ndụ ruo na ndụdụga ndụ. N'anyasị ịkwa akwa gị ga-abata, ma ọṅụ ga-adị na chi ọbụbọ. Biko Onyenwe anyị, nụrụ mekwara m amara. Biko Onyenwe anyị, bụrụ onye enyemaka m. Ịgbanweela iru uju m ka ọ ghọọ ọṅụ. Biko Onyenwe m na Chineke m, aga m enye gị ekele mgbe ebighị ebi. Hallelujah.
na-aga mmiri. Otu n'ime ndị na-achị ụlọ nzukọ ndị Juu, onye a na-akpọ Jariọs, bịara hụ ya daa n'ụkwụ ya, were obi ya niile na-arịọ ya sị, nwa m nwaanyị nke ntakịrị dara nnukwu ọrịa, biko bịa bikwasị ya aka ka ọ dịghị wetakwa ume ndụ. Jesu soro ya, nnukwu igwe mmadụ nọdụrụ sowe Jesu, na-akpagide ya ebe niile. Ma e were otu nwaanyị na-arịa ọrịa ọgbụgba ọbara kemgbe afọ 12. O teela nwaanyị a gwọrọ onwe ya n'aka ndị dibịa dị iche iche. Ihe dị ma ọ kpatara agwụla ebe ọ na-agwọ onwe ya. Kama ọrịa ga-adị mma, ọ na-aka njọ. Ọ nụla maka Jesu, wee si n'azụ ebe ahụ igwe mmadụ juru bịa metụ ya aka n'uwe, maka na o kwuru n'obi ya sị, ọ bụrụgodu uwe ya ka m nwere ike imetụ aka, ahụ ga-adị m mma. Ihe niile mekwara dịka nwaanyị a si chee n'obi ya, n'ihi na mgbe o metụrụ Jesu aka, ọbara ahụ kwụsịrị ịgba. Ọ matakwara na ahụ adịla ya mma. Mgbe ahụ kwa ka o metụrụ Jesu n'ahụ na ike esile n'ime ya pụọ. Ọ tụgharịrị n'etiti igwe mmadụ ahụ jụwa sị, onye metụrụ uwe m aka? Ụmụazụ ya sịrị ya, ị hụrụ ebe igwe mmadụ kpagidere gị wee na-ajụ sị, onye metụrụ m aka? Ma ọ nọgidere na-elegharị anya ebe niile ka ọ hụ onye mere ihe ahụ. Mgbe ahụ ka nwaanyị ahụ jiri mara jijiji ebe ụjọ ji ya, wee gbagote, maka na ọ ghọtara ihe mere ya n'ahụ. Ọ bịara daa n'ala n'ụkwụ Jesu, wee gwa ya eziokwu niile. Ma Jesu sịrị ya, nwa m nwaanyị, okwukwe gị agwọọla gị, ngwa lawa n'udo, bụrụkwa onye nwere onwe ya site n'ọrịa. Mgbe ọ ka bụ okwu n'ọnụ, ndị si na be onye ọchịchị ụlọ nzukọ ahụ bịara sị, nwa gị nwaanyị anwụọla, ọ dịkwa mkpa ọzọ isogbu nna anyị ukwu? Mgbe Josef nyere ozi ahụ, ọ gwara onye ọchịchị ahụ sị, atụla egwu, naanị ihe ị ga-eme inwe okwukwe. Kweghị ka onye ọbụla ọzọ soro ya jee, ma ọ bụghị Pita, James na nwanne James bụ Jọn. Mgbe ha bịaruru n'ụlọ onye ọchịchị ahụ, Jesu nụrụ ụzụ na mkpọtụ ndị na-akwa akwa na ndị na-eti mkpu ka o si dị ha mma. Ọ banyere sị ha, gịnị ka unu na-emere mkpọtụ, na-akwa akwa, na-eti mkpu? Nwata ahụ anwụghị anwụ, ọ na-arahụ ụra. Ma ha chịwara ya ọchị. O wee chụpụsịa ha, kpọrọ nne na nna nwata ahụ na ụmụazụ ya, wee banye ebe nwata ahụ dina. O selitere nwata ahụ n'aka sị ya, Talita kum, nke pụtara, nwa agbọghọbịa, asị m gị kulie. Nwata nwa agbọghọbịa ahụ kuliri mgbe ahụ, bido na-agagharị. Ọ bụ nwata gbara afọ 12. Egwu bịara jide onye ọbụla. Jesu dọrọ ha aka na ntị ka ha ghara ime ka onye ọbụla mata maka ya, bịakwakwa ha ka ha nye nwata ahụ nri ka o rie. Ozi ọma ka o sebere ụwa. Oto dịrị Jesu. Ama ndị nwayọ
Anyway, only by now I'm going to hear from many also not true. When he was at the church, I was at the quiet. In my body by saying, Ngako Hana Ngana Macha, the Nayu, Onya, also Machi and Bamas. So I never done more than anyway, Sunday on Daniel and Sunday on Makana. Okay, looking forward to. I look forward to every Sunday. I look forward to hearing the reading every time, even during the week. Because in him chapter we many know every day I can church. We are done name the time. More. I got coming. Amama water and over law every time. On him to get one of the neighbors, my grandma is making a but when the neighbor people, but when the neighbor. I won't eat out last Sunday. You got an old food on a core. Mark and I say one, there's your Jesus when you get the nobody can get you. All what you women and matter. All what you put all matters now, Jesus, when he came, Maki gave to land now, Okagaraga. Iana Joe, Oye, no one. Nkena, you could not be in the Obrus, my Joe, the young Campbell with Joe. Joe, Ogana the cat, Yellow woman, we're making Stena, other family, with Narasia. Ya was the only ndị enyi ya sọ onye ọjọọ metere ọ na-arịa maka ịmaka ndị be anyị si agba afa ọ ga-abụ ha agbara ya afa si na onye ọjọọ metere ọ na-emegere ọ na-arịa maka ihe niile jiwela otu gị aka niile jiwela n'ihi Job wee na-adọsọ ọgwụ ihe ọjọọ ya ọma ihe ya mere na-ajụwazi ego gọzi ego na-aga Chineke ọgwa ihe ya mere Chineke wee sị ya ọ na-achị ya maka ya ọ na-achọ ka achọ n'ajụjụ kere ọgwa mbụ ebe mmiri na ikuku si apụta ebele mmiri na nke ọ ma onye jiri ụzọ gwa mmiri na ebe a ka ọ ga-adabere sorry I think atapụrụ m olu m ka m ụtụtụ ka m na-eti mkpu ka m ụtụtụ ka m na-eti mkpu n'ọga enwe isi dị mma so ka m ụtụtụ ka m na-ekwu oge eji na so ya ga-aghọta na ịbata olu m ji so nwoke anyị na-enye gafere n'ụzọ anyway so ya wee were ya
Job sị ya wee jụọ Job sị ya Job sị ya nna biko gbaghara ma makwa ndị m na-eme amaghị ma ma ọgwụ nwa ji kọntrol nwa awụ draiva nwa awụ onye niile nya gawa biko gbagharazi hapụ ma ọgwụ ihe na ajụ gị ọhịa ejikwazi anyị wee ruo ebe a Pọl dere anyị si Jesu Kristo nwụrụ maka mmadụ niile cheta ekwuru sekọnd reading last na ọ nwụrụ maka mmadụ niile n'ihi ọnwụ maka mmadụ niile ma onye ukwu ma onye nta wụzi nwa Chineke o wee rụchaa ọrụ tasị afọ niile ọrụ ego tasị atọ afọ gazie ka o si ike ụra abụrụ ya ụgbọ mmiri ha na-egwu egwu bi ụmụazị ha na-achọ bịa nwoke ọ bụ aka ga-anọ n'ọrụ nwoke a mmiri eburu anyị biko meteni ya anyị pụọ n'enyo anyị dere edere gasị n'elu ahụ gbazi nwaanyị so ha mete ya jụọ ha sị ihe m ga-enwe ewu okwukwe ha ji nna ya ukwu chọrọ ka anyị nwee ya chọrọ ịnọ ebe a niile ka ihe na-eme ya sị na-enweghị okwukwe ihe m ga-enwe ewu okwukwe ya bịadesi ngwa mmiri onye ọ na ka ajụ ihe niile ga-ajụ ha na-ajụ ele onye bụ onye a nke na mmiri na ikuku na-emegeme ebere n'isi taa na agwara ọ bụ onye sinagọg anyị ma na otu ndị Juu ndị Farisii na ndị skraịb ji gaji anya Jesu maka na o wutere ọgba aghara maka ọnwa otu aka ha si eme ọ dị eme ha si efe ụka n'isi jiri chọọchị ekpe ekpere mana ka ha na-ajụ ihe na-achụ ya baba na-achụgharị ebe niile ọwụ mmadụ niile ewu ndị Farisii ndị otu ahụ kpọrọ Jesu asị mba ichete na John chapter 3 n'isi nke atọ na enwere onye a na-akpọ Nicodemus ichetere jiri abalị wee jebụ Jesu ọ chọghị ije enyi abụ ọjọọ ya ebe ozi dịka otu mba anyị na-esi aga ha jee chọrọ na Satọde n'abalị chi nwa ha abịa nwoke wụrụ ndị isi kọmiti wee sị otu m ga-eme na-eme ya sị m wee nwee ike gaa asị ego eluigwe ya sị aka mgharị n'ọzọ belisa mgharị n'ọzọ ị gaghị aga ahụ alaeze ya sị ya ọwụrụgo ụka ya ọ ga-aba nwa afọ nne ya ọzọ ka nwachi ọzọ Jesu si ya mba ihe ọ na-edogo ọ ga-amụ ya a ga-eji mmiri nsọ a ga-eme baptizim mmiri na mmụọ nsọ wee megharịa ya na ihe anụ ahụ mụrụ bụ ihe anụ ahụ ma nke mmụọ mụrụ gịnị nke mmụọ mụrụ anyị nwekwara ụdị mmadụ na ọzọ Joseph of Arimathea ọ bụghị onye otu Jesu mana ọ na-eso onye abalị ọ na-ege ntị ihe ọ na-ekwu oge a na-eri Jesu ya sị bịa were eme ebe a na-eri Jesu onye atọ na-akpọtara ya ugbu a bụ onye Enụwa bụ Jairus onye isi ndị sinagọg ọ hụrụ na ihe a baa n'okwu nwaanyị na-arịa ọrịa okpenye ụlọ ọ ga-ekpe mee ihe niile ọ ga-eme enwe nke na-aga ya sị okpenye ebe aka ga-anọ chiwa oke ụlọ ya bụ ọkụ ya were gawa jụwa Jesu si ya biko nna m nyere m aka nwa m nwaanyị nke ntakịrị na-emegene na Jesu sọ dị maka ajọ iwe ọ bụ eziokwu ọwụwa onye na-eso Jesu mana ọ na-asọpụrụ Jesu ọ mana ihe ọ na-eme elekere dị mma ọ ka anyị na-ele anyị nwere ike ndị anya ndị obodo obi anyị na ha bụ oke were ndị ama Jehova ma ọ bụrụ ndị Assemblies of God ma ọ bụrụ ndị olugbo olumba ma ọ bụrụ ndị Muslim ndị alakụba ọ bụ ihe niile ha na-eme dị njọ kama na ọkụ ma ị chọpụtazi ihe ọjọọ ihe o ji dị iche a na-asị ya n'oyibo ecumenism na cultural humility gosi na aga m asọpụrụ gị na ihe ndị ị na-eme na ihe ị na-akpọ value gị mmụọ na onwe m nwekwere value achọrọ m ka ị sọpụkwara nke m na-eme so onye ọ na-asọpụrụ ibe ya onye ọ pụtara I will respect you for your principles and your values. I also want you to respect my own principles. Mine is not for trampling on the ground. No, I will not allow you to trample on the ground my own values and my own principles. So because I am
Ego ebe ahụ ha na-eme mma na nke a wugote ha m respekt nsọpụrụ ha sị ha na gịnị ha asọpụrụ elo na nke na-asọpụrụ ugwu nkwanyete ọ ga-esi mee. So ihe o ji ekwe ya bụ enwere m echiche otu a maka na aghọtara m mgbe m gara ụka dị iche iche ma maji oge ma olugbo ihe mere ụbọchị ka m mere ahụhụ onye Anglịkan aga m Anglịkan aga m Assemblies of God aga m non-denominational olugbo is new generational churches ama m ka ala ama m ihe ụfọdụ ihe mere ọwụnye niile ka mma Buddhism or Sikhism all these things ama m ihe ha na-eme ụfọdụ mana ihe m ji chọọ ha aga m ghọta ihe ka o wee nyere m aka ikwudosi ike na gịnị okwukwe m maka taata mma aga m asọpụrụ ha na ndị ebe ha dị ha mma ebe mma ha na-agụkwa ka ha megịrị sọpụrụ m na nke m na-eme aga m ekwu maka na onweghị otu o si pụta nna m dọrọ m ụwa nyebuzie na ti ihe na-eme. So ihe o ji dị mkpa bụ Jesu hụrụ ụdị ihe achọpụta na nwoke a bụ onye obiọma mgbe ọ bịa sị ya na nwa ya nwaanyị na-arịa ọrịa ọ sị ya biko gbara ga achọ iji ihe mgbe na-ewu onye onwe azụmazụ ọzọ mba ọ sị aga m abịa maka ihe ọma ọhụụ na Jesu mere wee bipụta ebube nke Chineke. Ihe ọma ọhụụ na o mere onye na-abụghị onye na ndị ọ nabara gbere wee bipụta omume ọgbara nke Chineke. Ọhụ ihe a ka anyị na-eme n'onwe anyị ọ bụ ihe a ka anyị na-eme anyị ji nke anyị esi okwu anyị ji nke anyị ndọrọ ndọrọ ọchịchị anyị ji nke anyị dọsasị ebe niile akpọ ndị ọzọ awụzi mmanụ ọwụzi nke anyị na-eme ụsọ nke anyị mmanụ ọ bụghị eziokwu. Ụzọ esi aga Jerusalem esi aga Frankensis ga-efe efe ka igwere ụkwụ ma ọ ga iwere ụkwụ ka ịgbara moto ma ọ were mosa ụzọ esi aga esi enwe ebe tere aka ma ebe dị ị ga-esi friwe ka isi oke arụ wee gaa mana ya hụrụ ka anyị si eme ndị ga-ahụ chọrọ na asarefere ha gara chọrọ ha gara nke abalị rie ebile n'abalị bịa chọọchị n'ehihie gaa nke a na-eme ka ihe a na-achado onwe ya bikọs anọ ha na nsogbu mgbe ọ bịakwutere Jesu ka ihe ọkụ Jesu gwara Jairus ọ nụrụ mgbe asị na nwa ya mgbe asị ha bụ ihe a na-ekwu ihe ịchọ ka m chọ gị nwee okwukwe nwee gịnị okwukwe kwudosie ike nwee okwukwe. Nwaanyị nwere ọrịa ohu ọbara si na ihe niile ọ na m ga-aga metụgodo uwe ya aka ahụ mmetụ aga m adị mma. Okwukwe o nwere okwukwe kwesị ike na ya agaghị eche dị ka ọ gọzie ya ma ọ ka ọ gakwesị ya aka kama ka ya megịrị kweta ogwe ya aka ọ ga-abụ ya mma. Onye a ga-achọ onwe ya ihe ji chọọ mbido ụka chere anyị n'ihe gasị mgbe ihe na-esiri gị ike elee ka isi ka eke ozi na-esi ị na-echeta na Chineke ka ị na-echeta ụzọ ihe na-echeta ịnọ gị si Revelation chapter 3 verse 17 ọnwụ zọwa nke zọtara ya na-ekere ya okwukwe nọ na nke Chineke ị kwesịrị oke na nke iche na Chineke nwere ike ị na-ekweta na Jesu nwere ikike nke ọ ga-eji si mmiri na ikuku kwụsị dịrị jụụ. O nwere ike n'ebe ọrịa nọ o nwere ike n'ebe ọnwụ nọ. Ọrịa ahụ ka anyị hụrụ ebe nwaanyị nwere ọbara na-agba ọbara enwere ya akwụsị maka o nwere okwukwe. Onye nke ọzọ o nwere okwukwe ọ kụziere ya ọrụ aka ọrụ na wee nwee okwukwe n'ebe ọ nọ wee depụtara ya jee wee nwee ike mee ka nwaanyị dịkwa ndụ. Ha abụọ dị nwata nwa abụọ nke eweta dị afọ 12 onye nke a dị n'ọrịa afọ 12 kedu ihe ọ pụtara? Itere mpe iwu nwata iwu okenye onye ọbụla dịka a gwara ya lasta Jesu nwụrụ maka onye ọbụla Jesu nwụrụ maka onye ọbụla n'ime anyị ma ndị ụka anyị ma ndị na-awụ ndị ụka anyị onye ọ na-awụ mmadụ mana ndị ga-awụ ndị ga-enweta okwukwe ịga ụzọ eluigwe ewu ndị nke nabatara Jesu. John chapter 1 verse 11 those who accepted him he gave the power to become children of God. If you don't accept Jesus as the center of your life ụfọdụ ya chọọ ha ụka nọ n'obi maka ụka na-adị n'obi ọ ga-agba ọkụ Chineke na-adị n'obi ọ ga anyị dị n'anya kama na ihe nchekwa otu obi anyị si bụrụ the center of our lives otu aka Chineke si ihe niile ị na-eme
ọ na-apụta maka onye Chineke mere eme gị inspire ime ya ọ Chineke na-edu na ihe niile ị na-ebi ndụ ka nwa nke Chineke ị na-ebi ndụ ka nwa Chineke ka Jesu kpọlitasị nwa nke ihe ọ gwara ya sị nye na ndị ka o mee gịnị ka o rie nne dị mkpa Jesu gwara ihe o mere ọ bụ fọ ya gabido mee ihe gabido ka last supper n'ikpeazụ Jesu nyere ọgbakọ na inye ahụ o nyere ha nye ha ọda ka ha rie ahụ na onye ha mmiri ya otu o si nye ya ọya bụ edosọmanya oriri ahụ na ọbara nwa ọbara ya ihe mgbe ndụ nọ n'ime anyị mmadụ ole n'ime anyị na-aga yukarịsị ya bịa maka adatara na-akwanyere ụmụ ahụ ụzọ pụrụ iche ka ajị nata oriri ndị nsọ ọgwụgwọ onye na-eje chọrọ gị na asara efere ọgwụgwọ onye na-akpapụ ebe a na ịmagara ebe a n'ebe ihe nke ị na-azụ onwe gị ndọzụ ọnụ ka ndị na-agwọ ọgwụ ha ji agba ụba ọgwụ iji enwe ego lee n'otu baịbụl ekpokpokpo onye na-agwọ otu anyị si izu nwa anyị from the word go inwe purpose in life ịdị consistent in your life and in your faith n'otu baịbụl Nigeria n'otu baịbụl ọwụ ndị ọgwụ ego ka anyị na-efe ka ọwụ ndị na-achị anyị ka ọwụ ndị mee ka anyị dị otu anyị ọwụ ndị Britain bidoro ka bụ 1956 dị igwe election Nigeria ndị na-asọpụta ha ọkwa ha amabụ ha ihe na-akpa anyị asị ihe na-akpa anyị bụ ego nye ha ndị Igbo ego awụ nne ha ga-ere ebe ihe a na-ego ụmụaka juru ba ugbu a ọ bụ nne ha na nna ha ka a na-ere ebe na-agwọ ọgwụ ịkpacha anya ị na-eme gị ka ọ ga-enwe ụlọ niile wee zaa chief na aja nyela onye wee imecha ihe o ji eme m nsogbu ma ifu na emedebedebedebedebe onye na-achị obodo anyị ị ga-agwa na m kwuru Lagos ọ bụ ebe Lagos ọfọ ga-ebe aka ndị oche aka Naijiria ga-awe na ọ ga-afụ ihe na aja obodo agbakọnụ na nke ha ihe ụka ele ndị wudu ndị ụka ọwa anyị ele ndị wu ndị obodo ọwa anyị ele ihe kpatara obodo anyị ji dị otu o si wee dị ọ ihe anyị metere anyị abụghị ndị ụka anyị abụghị ndị ụtụtụ ndị ọgọmmụ be anyị ka anyị na-esa nsa enwere vidiyo nwata sịrị ịma mgbe ọ na-awụ ịga gụrụ ahịa agụwa ịga gụrụ tomatos o gụrụ 400 otu ya na akwụkwọ nyere n'anya gụọ nke ọzọ 200 ịga mkpụrụ atọle wee sị anyị na-ede ihe Naijiria bụ ugbu a anyị na-ehe Naijiria agụụ na-egbu ndị be anyị ego na m nara phone call a na-ete soro m ya biko nye m ego m ji eri nri ihe m irie taa ị ga-erikwa echi irie taa ị ga-erikwa echi anyị nwere mmadụ gbaa mmadụ mara ozi mmụọ maka ndị be anyị aghọtaghị ife Chineke ndị be anyị achọpụtara na ife Chineke nọ ọ bụrụ na anyị ga-ejikọta onwe anyị ma ị na-achọ Naijiria gwọ Naijiria ma ị na-achọ Biafra ị na-achọ nke ọ ga-adị ọhịa anaghị agwa onwe anyị eziokwu Ojukwu gara Lagos bee akwa okpukpe si anyị nwa kama anyị ga-abịa na-asịgodo ka anyị bụrụ prezident ka ajọ onye ga-egbu anyị ka anyị nwee ike ịzọta onwe anyị ka emepe ebe anyị onye ha onye anyị jee Lagos ihe niile mere ugbu a na Lagos aga aha zigodo ihe niile ọ na-aba anyị kedu mgbe anyị ga-amara manya wọ Naijiria anyị eji Biafra anyị eji a na-alụ ọgụ na-egbu onwe anyị ebee ka anyị si otu a ka o mepere ebe a ihe niile enweghị ihe dị ka ihe a na-akpọ ignorance ndị be anyị jupụtara n'ignorance ndị be anyị jiri n'ignorance kpatara eji enwe disinformation enwere ofu nke m ga-egosi n'ebe ugbu a ihe m ji chọọ iwere na ọgwụ na ọnlaịn nke ntị ka m gọrọ ngosi nka lee anya a ma-agụ ya n'oyibo maka na oyibo ka edere ya so gbaghara m na ọ na-eme ha n'oyibo. The judge asked the killer of former Egyptian president Ansar Sadat
Why did you kill him? He replied, because he is secular. The judge then asked, what does secular mean? The judge then asked, what does secular mean? The killer answered, I do not know. In the case of the attempted assassination of the late Egyptian writer, Ngui Masoko, the judge asked the man who stabbed him to death, why did you stab him? The sergeant said, because of his novel. He wrote a novel called The Children of Our Neighborhood. The judge asked him, have you read this novel? The criminal responded, no. Another judge asked the terrorist, who killed the Egyptian writer? Farai, why did you murder Farai? The terrorist replied, because he is unfaithful. The judge asked him, how did you know he was unfaithful? The terrorist answered, according to the books he wrote. The judge continued, in which of his books did you know he is unfaithful? The terrorist responded, I have not read his books. The judge said, how? The terrorist replied, I cannot read or write. I cannot read or write. Hanila, Anon, Zikewo, how will this paper call you upside down? Zikewo. Ignorance, dissemination of false information. We are taking the society of ignorance. How we hear social media especially young people not here. Church, news, all social media, Instagram, I want Instagram, I want X, I want G, I want K. What will you have with your news in there? It doesn't help us in any way. If you're in the church, you got not to. You know, the man in my account, I'm not good. So, what you been in a before you come, why do you come when you don't receive? He said, I don't know what I receive. I know people are going, leaving my view and going to them, so I have to join them. Why do you join them? I have no idea. I see people going, coming here. I don't know why they're going. So I took it. Because although I'm opening, and draw about why do you come here? Well, people are leaving my views and coming forward. That's what it is. So, hello to Jesus, but better some in the more, but I'm Jesus, what it was such a meaning. I would name more to Christian, not the church. It doesn't have not out, it never get it, never hand. What about this house when you go in the my give come on, I don't give Adon give the to come back, give my mind, give away any level, sugar in the mind, in the give the stand here, one about the one way diabetes. But it's a better problem now, and then can I come Gideon here, Gideon so and then put away all I make it in mind. Oh, yeah, like cancer, I'm to women, but I'm not hospital. Why can't you get to not cancer? I say, I won't let the cancer. I'll give you one. Think about it, he didn't know I need a time. Give more cupcake, give more and the sugar and I go. I am in your song. Before me, I am in song, but I'm in your mind. Now, so you got me a book in the if you're well pancreatic cancer, if you're lung cancer, all I'm missing, all I'm new, all the mental, what you will go to the high, then one
ihe a na-arụ. Anyị kpachapụ ụlọ nwaanyị anyị. Ịbịa chọọchị na ekpere na n'oriri nwa mgbe ị na-ekpe ekpere ihe eme n'afọ were nwayọ nọdụ ọma mee nke ha nchewa otu isi azụ okwukwe gị. Okwukwe gị nwere nsọ ọ na-asọ nwere ihe ọ na-eri. Ị ga-enye okwukwe gị ihe ọ na-eri, ọ gaghị eto eto. Ị ga-enye ahụ gị ihe ọ na-eri, ọ gaghị eto eto. Chineke ọ gwara ihe ọgụ nke mbụ na ọnwụ esi n'aka Chineke pụta. Ọ gwara anyị nnupụ isi nke Adam na Eve. Kamgbe ahụ ya dị revolting, nnupụ isi anyị na-agwụ ya. Arafere anya gara anya na-agwụ ya. So onye m ji asị na mgbe unu today, Chineke egosigo n'ụzọ pụrụ iche na o nwere ike ọ ga-agwụ ikuku ya agbụsị, ọ na-agwụ ọrịa, ọ na-agwọ mmiri, ihe ọ na-ekwu, o nwere ike n'ebe ọya nọ, o nwere ike n'ebe ọnwụ nọ. Jesu nwere ike niile ndị a. Elee ebe okwukwe m nọ mgbe ị hapụrụ chọọchị gawa ịgwọ ọgwụ ị ga-eji na-eme biznes, ịgwọ ọgwụ ị ga-eji na-aga akwụkwọ, ịgwọ ọgwụ wee gbuo nwanne m. Ebe ka Chineke nọ, ebe ka okwe m nọ, ị ga-eji akwa ndị mụrụ kristian mmadụ, ị ga-eji nke fada ma kristian fada, ị ga-eji nke agbọghọ, ị ga-eji ihe niile machisie ha niile, ọ bụrụzie ha ncha dị bresi chọọchị ma mkpụrụ obi m asọrọ ga onye ọzọ achọkasị ihe niile ma mkpụrụ obi efu n'anya. Lenụ anya oriakụ onye ọzọ ya bekere atụkere onwe ya mbụ. Nigeria is Nigeria, onye ga-emezi ya ọ dị na gị ka ọ dị. And we need to grow, we need to help our young people because I don't know where they will live when we destroy the whole world. Onye na-ekwete na climate change. Mmiri na-agbagbu ndị mmadụ ga lee ụzọ ebe akụkụ anyị enweghị mbizi everywhere. Gọọmenti anyị enweghị gọọmenti gọọmenti nọ n'Imo steeti, ọ bụrụ nke federal gọọmenti nke MCC Owerri. Ndị nke ọzọ bụ nke eji emewe kọmputa ị ga-aga test oge ọnụ ị ga-ụlọ ma ọ malaria dị narị, ọ taifọd dị narị, malaria taifọd. Anyị na-abịa asọ ụka Katọlik, onye agbahụ ka ndị ọcha nọzikwa na n'ọya. We have to find another means of understanding ourselves and understanding our God. Jesu ebe ọ nọ ọ na-eme ihe ọma ma ọ bụ ndị chọọchị ma ndị abụ ndị chọọchị. Ebe ọ na-enọ ebezi mgbe ụfọdụ ga-abịa ekwu ihe ọma ịnọdụ ebe a kwuo okwu Chukwu. John chapter 3 verse 15. Ọ ga-ọ na dị nkwadebe to share with others the hope we have in Christ. Ignorance is not a virtue. Ignorance is not a virtue. Young people, help us to help you. And if you don't want to help yourself by the way you behave and the way you go around with social media, you will destroy yourself. And with our help, ignorance and not knowing will help you. And of course, by the time you become to realize where you are, we are all gone. You will be alone. But what about you? So, Bawa will have all way. Makata will get in Asa, all over getting away. Jesu abịa, Jesu nwere ike igwere n'ike nke Jesu. Mgbe ị nwere nsogbu, mgbe ihe ụwa na-eche n'aka mgba, kwudosi ike si anyị bụ onye otu Jesu. Ọnwụ bụ part of living. Believe it and you will live. May God help us. May God continue to guide you. I know you are doing your best. I know the struggles. But please, open up more to Christ. Open yourself up more to the grace. Jesus has enriched us. They don't want can you know why you can? If you know the you can take on you can. If you are or the you are and have pass. Or not have Aka will Aka is very outreaching, outgoing. Aka is the hand is always generous, it's always outreaching. Reach out to other people. By doing so, you have created a new kingdom. You are building the kingdom of God, and you are believing that God is in charge of our lives. May God guide you, bless you for all your efforts. May you see the blessing upon blessing that God has created on you through Christ our Lord. Amen.
ekwe n'otu Chineke.
na-agwa anyị nwe okwukwe mmadụ abụọ akpọrọ n'ọrịa n'ụbọchị taa site n'ozi ọma nwere okwukwe mere ha ji nwere onwe ha ka anyị gọzie site n'okwukwe nke anyị kwere na Chineke ga-emezuru anyị niile nke anyị na-arịọ. ka anyị na-eje eleta ndị ọrịa
na-enwetakwa ọgwụgwọ nsọ nke onye nwe anyị arịọ gị dị nwanne anyị. Mee mmadụ ka ọ dị mma. Maka ndị niile hapụgoro ụwa, ọ kachasị ndị anyị na-echeta na Damas taa, ka Chineke mere ha ebere, nabata ha n'alaeze eluigwe, ma nyekwazi ha ezumike dị ebighị ebi. Anyị arịọ gị dị nwanne. Bịa nụrụ ọnụ anyị o, nna, bịa nụrụ ọnụ anyị o. Bịa nụrụ ọnụ anyị o, nna, bịa nụrụ ọnụ anyị o. O nwere mgbe ike mmadụ ga-akarị ike Chukwu. O nwere mgbe ike mmadụ ga-akarị ike Chukwu. Nna, bịa nụrụ onye kere ụwa bịa nụrụ anyị. Nna, bịa nụrụ onye kere ụwa bịa nụrụ O Chineke mmadụ ike niile, anyị akọsara gị mkpa anyị ma kwere na ị ga-aza ya anyị asị ka ịzazie ya otu gị siri chọọ maka ọtụtụ nke aha gị na ọdụmaka isi na Kristi onye nwe anyị. Oh,
dị iche iche ka ha na-enyere anyị aka. Biko mee ka anyị nwee ike ịgụnyere gị aja nsọ anụnwa n'ụzọ nke kwesịrị onyinye ndị ahụ inyere anyị site na Kristi ịgbara anyị onye nwa olite n'oge elu anyị ndị nọ na-achịkwa anyị ekele o kwesịrị ezigbo ihe ziri ezi ọrụ dịrị anyị na azọpụta anyị na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile dị nwere ụlọ na-eso Chineke jikere ihe onye dị ụwa tụ ụwa site na Kristi nwere anyị onye ihe mere o nwere maka mmehie mmadụ wedata onwe ya amụọ ya na Virgin Maria ọ tara ahụhụ ọnwụ n'elu obe gbapụta anyị n'ọnwa ebighị ebi gosi na ndị nwụrụ anwụ bilite o nyere anyị ndụ ebighị ebi n'ihi ka anyị ga-esi n'ọma na ndị isi ọma na ha na ugbo eze na ike ọchịchị na-ekwe nakwa igwe ndị agha niile nke igwe na-ekwu ukwe otuto gị akwụsịghị akwụsị na-asị
otu ahụ ka o si mee mgbe ha rụchara anya o buru iko nsọ ka ọ na-enye gị ekele obi erumasị ya sị nara nke a na ọrụ unu niile gaba iko nsọ nke ọgbara ọhụrụ na-ebe a ga-abịa ya n'ihi na n'ihi mmadụ niile ewere gbaghara ụjọ na-eme nke a na ncheta Jiwenu cheta nzukọ gị gbasara n'ụwa niile mee ka o zuo oke na ịhụnanya ya na Pope anyị Francis na Bishọp anyị Jose na ndị echiri echi niile cheta nkwazi ụmụnna anyị ndị nchekwube nke mbilite n'ọhụrụ ahụra were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ ihe ndị ebube anyị na-arịọ ka imere anyị niile ebere ka anyị soro dị mara ndị ngọzi ndị nke Chukwu nakwa Josef ndị ngọzi ndị ya ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa tụ ụwa nke ebe ndụ ebighị ebi ka anyị soro ha na-eto ndị ndụ dị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na-edikọrọ otu nke mmụọ nsọ na-enye ndị Chukwu na ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa tụ ụwa niile.
Otito dịrị Jesu, anyị nwere ọkụ ole na ole dị mkpa. Ụmụnne anyị ndị jere ikwusa, anya ha ka na-emekwa anyị na-elegharị anya. Ndị parish anyị ndị jebere ikwusa, anyị na-arịọ ka anyị ka na-echeta ha n'ekpere ganye na ha ncha abacha. Onye nwanne ya nọrọ n'ụlọ, ọ ga-akpọ na-enye anya ganye na ọbata. Otito dịrị Jesu. Anyị na-echetakwazị ndị parish anyị ndị kwere nkwa na Together in Mission
na ohere ka dịkwa imejupụta nkwa ahụ ikwe Chineke. Ndị a na-ekweghị nkwa ohere ka dịkwa ikwe Chineke nkwa ihe ị ga-eme. Together in Mission bụ ego ụka na-eji arụ ọrụ ịkwalite okwukwe na parish ndị anata nso ego ha ji akwụ bil ha, ma ọ bụ ụlọ akwụkwọ ndị na-agụ akwụkwọ na ya anaghịzụrụ ego ụgwọ akwụkwọ, mana mmasị ha na-ama ego adịrọ. Anyị ka na-echetakwazị ndị parish anyị ụlọ afụgogo na ụka si dị taa na ọ na-adịkwa mkpa inwe ndị ga na-anọgide mgbe niile n'ọrụ niile eji akwado parish. Ụfọdụ kwadonikwe ndị nụ ya volunteers, onwere nke anyị nwee karịrị akarị. Etu ọbụla Chineke nna si akpọ gị onyinye amara nke ị nwere, weta ya n'obi Chineke n'ebe a ga-eji ya ọrụ. Nke ọbụla o nyere gị, mee ka ụkọchukwu na-achị parish anyị mmadụ ọfụkwanụ m na onwe m. Ọ bụrụ na ị ka nwere mkpa ịgbanwe adreesị ebe a ga na-ezitere gị envelope, ndị na-achọ change of address ma ọ bụ ụmụ obere ihe ọzọ ị nwere ike ịkpọ n'ọfịs ka e wee meere gị, buru ụzọ nene na webụsaịtị St.Eugene ka ị mara ma ihe ị ga-emenwu ebe ahụ. Change of address bụ very easy. Change of address bụ easy. Onye chọkwara ịma etu anyị si eme na parish anyị nwere ike chọọ infọmeshọn ụfọdụ na webụsaịtị anyị steugeneparish.org steugeneparish.org. ka a ga-alụ isi na a na-eche n'ọfịs akpọchi ya nọrọ gị, mana ị nwezie ka ọ dị mkpa na nke na mmadụ gị, ị nwere ike kpọọ ọfịs rapụ meseji emesịa akpọchiga gị na ọ bụrụ inwetara mmadụ ozugbo. Anyị ka na-echetakwaziri ndị parish anyị ụka 12 anyị na-anọ mbọsị ụka niile. Ụka 12 na-anọ n'Igbo. Anyị na-ayọ ndị niile ọ bụgodị na ị bịara ụka, ị ka nwere ike iche gị announcement emere ya. Ọ bụrụ na ị na-elesi anya, jee na mgbadata ya, klik on subscribe. Ọ dị anyị mkpa na anyị nwe mmadụ ole na-enene enwe emesịa. N'aka nke ọzọ, ofu onye parish anyị na ya na-anọ na Damas ebe a, ọ na-esikwa n'ebe dịla aka abịa n'agbanyeghị na ọ danyala onwe ya nwoke. Lady Bika ndị kwaya ji wee mara ya, o so na ndị izizi na kwaya parish anyị. Beatrice Okonkwo, nwanne ya nwoke, ofu nwanne ya fọdụrụ na Los Angeles ebe a. Anyị wee na-ayọ ndị parish anyị ma etu anyị si eme onye nke anyị mmadụ nwụnarị. Ọ bụrụ na Lady B nọ n'ụlọ ụka taa, biko ka ọ kwụrụ ọtọ maka ndị na-anarị ya. Ọ nọ n'iru ebe a. Biko ndị parish anyị ma ka esi eme. Ndị na-anọghị ije nwere ike kpọọ ya na fon. Nwanne ya nwoke ahụ a ga-eni ya mbọsị ọnwa Julaị ga-adị n'abalị 12 na Englewood Cemetery. Mbọsị ahụ a ga-akarị ụka ebe a n'elekere 12 nke ehihie. Ụfọdụ na-ajụ m ọ bụ 7 p.m. mba ọ bụrụ 7 p.m. ọ bụ 12 noon ka a ga-akarị ụka n'ụlọ ụka anyị ebe a. A ga-asịzi ụka, ndị ezinụlọ ya ga-akpapazi etu ha ga-esi jee maka elili ozu ya. Ha na-ayọkwazị ka anyị sonyere ha na aja maasị dị asọ ahụ. Nwunye ya na okwu ya, ihe na-etinye ya na 12 nke ehihie bụ na onye nwụrụ anwụ nwunye ya arụ esisi ọzọ ya ike, esikwana ka ebuli bịaba n'obi ya ime mgbede. Biko ndị parish anyị, otu anyị si agbapụ onye otu anyị mmadụ narị, otuto dị Jesu. Ndị grama ndị parish anyị, o nwere onye chọrọ ịfụ ụnụ n'ebe ụnụ na-agbakọ na-agbasasị ụka.
ndị niile tatabisi ha na-esonyela anyị na ajamasị dị asọ anyị na-ayọ ka ha kwụrụ ọtọ ka anyị soro ha kelee Chineke maka ohere o nyere anyị na ịnọ wee chụọ ajamasị taa. If today is the first day you're worshiping with us, we ask that you stand up so we can thank God with you for the opportunity of worshiping. Wow. Keep standing up. We have a token of appreciation for your attendance at the Mass today. Darling. Dịka anyị si eme na parish anyị tata bụ ụka ikpeazụ n'ọnwa Jun, ụka ikpeazụ n'ọnwa Jun. Ndị niile amụrụ n'ọnwa Jun ka anyị na-arịọ ka ha kwụrụ ọtọ ka anyị soro ha kelee Chineke maka amara nke ndụ nke o nyere ha itinyekwara ha ndụ n'elu ndụ. June babies. Videographers, all the need, thank you very much for that.